Ịfụghị mvọ nya mụ fisiri, ifere mvọ nya mụ fisiri. Ewu na na-echi mkpu na ya sị na bụ na ego na ji mvọ nya mụ fisiri bụ ma ọgụ ndị ya abịa echile ya sị m happy independence. Nweta ego mgbe ị nwara anwa rute mgbe mụ nọ n'ị na-asị m happy independence, m were mvọ na ha na mvọ na ha na ọnọ lịawa gị enya ma gị were dụwa gị enya. Independence nne gị na nna gị, ịnọ n'ọkụ mmụọ n'olulu ọnwụ asị happy independence. Onye akpọrọ ga na-eme independence, slavery independence. Ị na-abịa emechi m ntị ma gị yiri era rute eme m nọ nlịawa gị enya. Ee, country niile ga-agba ọkụ mgbe elichiri isi na ọ bụ ghara ghara wuruwuru mkpọta karịa. Ma gị nwere mind abịa asị m green and white ajụ atụ gị asị m independence sịrị gị bụ ọ ga-asịrị gị ịnwa amanụ nwere na ha na ọdụ dụkpọ gị ekpere nya era independence lịawa gị aka ntị.